Chidi. Odo. Chidi. Nakamade. Mana ke ije? No Okeke. Ako mo, onge di ne kwa na anya. Oge bga ije. Na ne kom kan wosa. Tebe da kan bada. Abia msikampo Ezinulo. Ndio na rogasi ono. Obi na rogasi. Oge mga obere. Oge Nene kan wosa, nene motorcycle. Owo ibe nebe. No, opa. Oge bia me chozo kan je on tedro nwa. Ima kan se. Hey! I go there. Agu. Ye ni ko ke wi. If I want to ask you today, can you do that? Okay. Yeah, Jacob. Look at this Igboegwu. We have a service. Okay. Oh no. Agora acabou o fim de barulho, né? Onde isso? E quando ir para nada? E já vai para nada? E deixar aqui para para a canata? Ó, para o papo só. Depois não mais pode ser no peguei. Bunanka. Ogonye mbosi ndụ na-atọ ya ụtọ. Bunanka. I have now new tools in it, but you need an actual Jacob also. The back here. It's so tragic. No. Only say tragic before. You have all your movie. Watch out, you like. Watch out, kind to Arian. Ọ na-echi eze na uche dịka achọ nke mere ebe ị na-ajụ m ajụ enwere m obi agụ nwa obi mkpume afụgbago m anya na ndụ m ihe ọ na-asị ka emekịta mme m bọda njem na mmanya na m bikere ego aka chọrọ ego mbute ego gbọrọkpụrụ asịgo nọ m gbute isi nne m kịta ana m n'ụlọ baya ozugbo egbute isi weta ya ihe wọdụ ụlọ niile ndọkọ m nwa ma ndị ka ya mụọ Ike bụ isi mmadụ goro ụmụ afọ wee chụọ aja ya nọ ya mụta nwa ezi na nụzi nwaanyị ezi ihe na-akpazi ego fụ oge ga m na-achụzi mgbe mụ na gị na-ebe ahụ gịnị ka ị gwara onye isi nchụaja na ị ga-eji nwanne gị wee gwọọ nne m ka m gwara ya asị m ụmụ m
ọ bụ nọsọ nweta nne m oge ahụ ozugbo anaghị ndị egbute na-efere nye ya n'aka nye ya na ndụ Uche, ịmakwa ihe ịchọrọ ime ị na-ebe ahụ igbe ọnọdụ ị na-achị iti mabụ n'ime ya ihe abụọ arụ n'ọgbakọ anyị gbasara gị Uche, ịma ihe m gabigoro n'otu a nọ n'ime igbe ụmụaka onye njikwa chụọ aja kemgbe ị bịara ebe a jikọ mesa nwunye m nọ ebe ọ na-arụ Chidapụtaghị mmiri mba tụfịa awụrụ ọgwụ n'oyele ọ bụrụ ọgwụ ọma nle tupu achụ mụ mba kezi ha na-arụzi nwaanyị ya dị na nwaanyị maka nwa na-amụtazi nwaanyị nwunye nọ na-ekezi onwe anyị anyị amụta nwa nwụrọ tụfịa ajụ aka m ụkwụ m n'ọba ekele n'ọkwa m ya kedu onye agbagara ya ụmụ ji ọgba ịka nwoke onye isi nchụaja na siwa maka mkpụrụ ọbịa sị m ihe eji nwa gị ezigbo oge nwa asị na ndị ka ha nkwa amụ Chidi ekwesịghị ọbụla na onye isi nchụaja hefu ọ ka na-ebido nwere ụmụ m chụọ edokwe gịnị nọkwa Chidi kpatara ihe kezi ndị erizi ego na kezi si esi aka m ụkwụ m isi chacha ụkwụ m na ọba ekele ihe onye site akwụ mmemme ekpebigo m n'obi m na mmemme Nnaji ga-achọ m ego atago m afọ atago m nzenze n'ọnụ ihe ọ bụla ha eme na efu nwa achọzi m nwa si enyi na amachụkwa ozi m si jide ha jikọba nnọọ sipụ ime ego karịa ime ndị mmadụ egwu ugbu a ka ị bịara ama m ị ga-emesi wee onwe onye taa akwụ dị mma ihe egwu nwanne ọbara inwego ego oke m inwego ego ahụzi okwu inwego ya bụ ego nọọ n'ọgbakọ ya Ogbu n'isi chọọchị gị na biko enyi m nwoke na-ayọ ayọ sịgbara maka ihe mere ugbu ọ chọrọ ka eme ya ka esi wee na-ebi ya ka agbanwe ihe metara abịa ya nwere anwụ mmakọta obi etikọ nwoke eti mana kịta obi m esigo ike ife ụlọ ahịa eti mgbe ya bụ na ego a na-ewu
Nwaanyị mara mma. Ka ị na-eme ebe a, ị nọ na-ekoghari, so ihe aka ị na-eme n'obodo a, ị na-eko iko ebe a iko taa, onye iche na-ewu dị sef. Sera ama na ọ bụghị gị na-ekwu na mmụọ ọjọọ nọ gị n'ime na-ekwu. Ama na ndị nlom ewetego mpi gị dobe onye a were asịrị kọjuo ya. Ofu okwu mma agwa gị na ọ dịkwa izi mmadụ ego obodo oyibo. Onwe dị achọ dị m ihe ihe na-ekwu, ka onye iche na-ewu dị sef. Ị chọrọ ọ gịwa ka m na-achọ, ọwụ dị ngịwa ego gị ka m chọrọ, ọwụ gịwa ka m na-achọ ka m gwa gị. Hey, mba! You need a turnover. No, ọ bụ m ka ị chọrọ na ego m. Ilechara m anya sị m ka egwa m ego dị ka m na-achọ. Nwere ihe nji ga-eme. Mgbanegbe anya ofu ka m gwa gị. Chineke daalụ na ịgwa m n'ego nka na-achọ ngwazie gị. Alaike gị. Ihe m na-achọ bụ ihe ibu. Ọ bụrụ na m nweta ya hapụ gị maka ala ewe nne na nna ya agbapụ gị. Iji otu na-eke ọbịa dị ọkpachi ngọ. Besera onye erigokwa ego. Sera bịa ka m were ihe ọma m. Sera bịa. Obinna, ị na-akọ so ego ka m na-achọ. Onye nnozi ọbọdụ kịta awụ mmadụ. Ego so ego ka owu ihe m na-achọ. Ijiri ego, o nweghị inwe. Abụ onye ejiri 1 naira. Ọ na-abụ gị nwacha iji ego. Onye ahụ ejiri ọchịchị, o jiri iji ego. Jụọ ya na inwe ego, o nweghị iji, o nweghị nke inwe. Legwo dị chi iyi. Nna hapụ onye a biko. Onye nwe panti nọ n'iro. Panti nọ n'iro ye. Chituru nwe panti nọ n'iro. Panti nọ n'iro. Na ya gasị na asị. Panti nọ n'iro. Panti nọ n'iro. Panti nọ n'iro ye. Obinna biko zenu. Obinna biko ama nọ n'ụlọ ọgwụ biko zenu biko ka anyị na-enweghị iji ka biko ka anyị ga-agbapụta na It's not good. Mmụọ wete itinye na nke iji na ịga nyefa asị nke n'ezi. Chegodo abụ m Uchenna. Mmụọ nna. Gaa chọba Uchenna bụ Uchenna bi na Uchenna. Mmụọ na-eme na-efoto n'ụwa anyị. Unu agwara okwu. Nna biko zenu. Nke a nwere ebe na akwụsị. Ọnụ ọbụla na Ị ka na-emere ya za. Ọkwanụ Uchenna ka a na-ekwu okwu ya biko. Uchenna mụ amụ ya esi m Uchenna. Ọmụ nyere amara o ji mụta Uchenna esi m Uchenna. M ga-abụrụ ya eyi. Gaba chọba na Uchenna. Gaba chọba na ị na-adị eji akpụrụ ntụ na-arụ aja.
bagana amani na mara mwana lani onye tuba yi maka dara kwa echi onu gi ibu chukwu mebe chukwu anya the smallest car obele maka na ụzọ anyị ajọ ọkwa ngwalu na agwa amara nwanne m nwanyị ọ sị na n'uche onye kwere nwa ka enwe kedu ife oge ị ga-adịgo dagozi so kedu ife oge eri ka mme ozugbo mkpụrụ akpara anaba ọ nke bụ eziokwu ọgọ m ogbo inwe ihe ọ na-ayị ekpe mama obi na gịnị hapụrụ ime kichen na hapụrụ ire na nkele uche gburu aka na moto na-aka ya na taba uche isi bụ uche agaraga moto ọkwụ Okeke n'eze ịkwa nke bụ na mamara nna akwa ya nna asịzi asị ya bụ ọ bụrụ na na-akọrọ maka oje ji manya na agbanwe efi ya na-asị na mamara nna ka ị na-ekwusi na nna asịzi asị mgbe uche nwa m tụrụ ụkwụ n'obodo ya mgbe ọ tụrụ ụkwụ n'obodo anọ ọ natarughị ebe a ọ bịa bịa fụ nwa bụ nne ya nke bụ na obodo ezi na nna asịzi asị nna mba ha sị ka nna asị nsị gị na afọ m uche kịta o bu agaraga moto na-abanye na ba amara na asị nna amara n'ilu moto nne ukwu ya nwa
Umeibe na Ezinulo na nwaanyị bido inye m ji na aja. Ọkwa ya wụsi egwu na akwụ. Ma chekwa o. Ka ebe ọ na-akwadozi ibi ma ọ nụsịa di na nwunye anọ. Ọ na-akwado ibinyere nne ya na nwanne ya nwoke. Ijikwa okwu. Ị mana mụ na Uche aka akparọ side ya. Mụ na Uche ekwutebeghị maka side ya. Mana nsogbu adịrọ. Ife mana afọ Uche n'anya, Uche fụ m n'anya. Ọ sị na anyị ebinyere nwanne nwoke na nne. Ọ gbasara ife mma bụ maka mụ na onye mfụrụ n'anya ka mụ na ya na-abụ na-echike arụ. Ọkwa nwanne m nwoke Chima sị na mụ na ya na-abụ na-epigharị ebe ọ bụ na okenye mpịanye opịanye saịda m chie saịda ọ gbasara m ohere ngwa ngwa ego si gbasa m. Mama, never like a at the evening. One life I will give me. What is gay balance with? Oh, man, chief, or to rise
na-eche ebe niile ọ na-eti ka ọma afọ mpamawa ma ọ bụ nwanne m nwere ihe nke ahụ adị mmakọta adị mmakọta tata nwa na nwere ya achọ ịza ebe anyị dị adịghị ube nwa m nyere anya achọ ka ịzacha na ebe a kpọtasị ya pịa ịzatasị ya mba amachọta chọrọ ego maka onye chọrọ ego ihe ekunigo ozugbo ozugbo ụzọ ebe niile kachasị ya ugwu niile nchapụrụ na ọ dị ọcha nwa bụ nne gị ọ bụkwa nwa gị na-agwa gị ya nne were ọka bụ nwa na ya ọrụ chechukwu ihe anyị na-emekwa adịrọkwa mma ọkwa nne gị ka ị na-emeso gabazi omume ọ dịrọkwa mma onye chọrọ ego ọrụ ọrụ onye chọrọ ego ike ọrụ ike n'ọrụ nwa Chineke ike n'ọrụ oge anyị ga-ahụ ike n'ọrụ anyị ga-enwe mmeri isi ike na-arụ ọrụ bịa hunata ana chọkwa m nke eji adịkwa ha ga-akwụsị ahụ ikwu n'elu ma onye ha ji ezuo ike achọ m ndị ana m achọ ọrụ n'ihe ego maka ego ahụ nwe bakịta na agụ mejikwu ndị mmadụ ụgwọ nke obere ya fọdụ onye onye ana m achọ ọrụ ụgwọ zụchasịara m mba ebe na-adị mma onye na-eche ego mmadụ eji ma butuo okwu na ana ya butuo nnu okwu ya na nnọọ zụchasị ya na-akpachasị ma ịfịa niile ka ọ dị ọcha ego sikwa ike ego dị n'ogwu ị na-eme gbara aka ihe ha ka mgbe Emeka China nke a gara ịmana nwefọ na-ahụ ọkụnya na desịsị ebe ihe ego gị ahụ bifo tabia ya tachie na be na-akụcha ihe arụ bịa na nana rie ego dị n'ogwu mama m ezigbo nwaanyị nwa na-aza ị nacha ka mbịa neta ahụ ọrụ onye bute chi ụzọ ọgbakọ onwe ya n'ọsọ nwendidi chere oge Chukwu nwendidi chere oge Chineke oge Chukwu ka mma oge ya kasị mma ọrụ uche nwanne gị nwoke na nna dị ya ego otu na m were asụsasaba ezi na asasi ezi o wee nye m ego nne ka m na-azanụ onye nwe si na ọ ya abịala n'oge manchọn ka ya na isi ka ịkpọrọ ya biko Obinna hapụkwa m aka ebe ka ọ nọ dị sef ọkụma na-ala ego na-agba uche ọkụma na-ala ego na-agbazi uche Uchenna Obinna biko achọkwa m ihe o ji abịa ije bikịta ebe ahụ ịnyụpụ ofu nsị n'ọnụ ịnyụpụzie ya ọ pụtasị na ya enyezi m ego hapụkwa nke asa m nọ ihe a n'obi ọcha narị ya ego Obinna Ka na-emezi afọ mma ebe ọ na-azụ ilu ozizi ọ sị na ịgwa ya ezagoro ilu tupu nye ego ikwe na nkwa ịkọlisigo ife ịzaga ọnụ nye anyị okwu a na-ekwuzi nọ filion ka m na filion ala ka ị na-apụ dịsepụ nke bụ ezigbo ala isi mgbaka ife na-emeghị
Kete life na agbawo ihe na akọ iri na akọ ebe a. Ngosi na agwa m ya. Ọ ni no na afụfe eme no na. Mgbe ha agụ na agụ m, ekpọ m nne m na afọ kpọ ya si ha agụ na agụ m ọsọ m jere ogodo ọrụ tupu nri nri. Na na-enye ngwu nni. O ga-asụ esi abiko, nchukwu mebere ego n'onye chọka ndị gbagharịa ka m gbarịtakwa ego. Oke ma ọrụ sị nje ọrụ chakọ kwụọ m ụgwọ. Ọkwara ya ka o mee. Ya, ị na-emekwala ya ife o mee gị. Mba, chacha. Ọ ife ome inu. Mba, onye nwere ibe ọ bụ Chineke nna. Ma ihe mụ na onwe m kwuo bụ na onye ọ naghị eri ego m ya alụ ọrụ. Onye na-eri ego m ya alụ ọrụ maka na mụ gbara mbọ ata m afọ ekpata ego. Ọ bụrụ na kacha mapụta nnọọ nsi ebe isi nnọọ buru ego bigi jee ribe. Ọkọrọ ibe nne na oyi akwa efi apụta. Ọkaka gba be nna gị ụkwa adaju ebe niile ọ dị egwu. Dịka o nwere ego m kwere na ngwagwa ya. Ọkwa eme gị. N'ụdị angazi nke a na-ekwere ha anya. Ekweghị moto ma ya asịa izu ụka na-abụ ụtụ ọbụla epụtara sachasịa ya ọfụma sachasịa ma taa ya sachasịa niile ọ na-atị na-eti komkomkomkom izu ụka na-achara acha. Oke, nsogbu adịrọ na ọ bụ maka moto m ga-asa moto na ọkwa moto ọkwali moto m ga-asa moto ọkwa maka ịga ngasa moto. Nwoke maka ọ gwụrụ ịsachacha nke ahụ mbiri wan nne ji eche ịsachazie moto ibezi bịa ọrụ ngeti man for 2 months ahụ dị mma fịa akwa kata m ngalụ geti man anwụọ enwughị anwụ ihe dọ ndụ ọnwụ ka e nwere efe akwa nwere anwụ na-agide ka ịbụ nwoke onye na-aga ọrụ ka ihe bụ ndị nwere anwụ na-aga ije ndị nwụrụ na mama uche bịa na be anyị wee na-abụ nwa ibe nwaanyị a na-ekwukpọrọ n'ọnụ nwere ụdị ihe ọ na-akpọkọrọ mụ na ezinụlọ Ofu nwaanyị ahụ akwụrụ obi ọjọọ nwaanyị nke ahụ obi ọjọọ ya afụnụbeghị m eziokwu ọkọ n'iri na uche gabigara dịka na ọ bịazie dozie gị ya site na ngwa mezu jikiri gbahapụ ya na ihe ọ sị na mụ na nne m ji ọgwụ wee kechie uche ọgwụkwa n'ọgwụ ka anyị ji wee jide uche mere uche ji wee chefuo ihe gbasara ya na ezinụlọ ya. Dị makwa na echekasị n'onwe gị atọ echekasị n'onwe gị taa maka na asị na onye ọjọọ a ga-enwenata udo na ndụ ya. So biko chezọ ihe anụ maka anyị kọrọ akụkọ ọzọ biko mkpụrụ mmadụ ọ ga-ahọrọ mụnwa Amarachukwu ichekasị n'obi ya asakwa ka anyị ba nnọfụ kịta ibe nna eche ka m na-esi dozie onwe m agba m nkwụ a na-eje ka ịgba nna ọsọgbugo ifu ka obi si atọ m Mbakwe onye isi kpọrọti onye nsanko onye furefu onye mfiri ọnụ mbakwe ọnwa bụ mbakwe ego n'obodo a mbakwe ị na-abụ m inwekwara nsọpụrụ onye ka ebo mbakwe ego na-ejisi Amerika bata obodo a na-eli onye ka ya bụ na iburu ego m ya n'obodo a na-eme makwa ndị anyị bụ ọ bụ eke ị na-agwa ọ bụ onye a buru ego m na-agwa gị ya buru ego m jee na-amacha ebe a ma amachagharị ekwesugbo ebe a mechie ọnụ ije na-asị mma na-ahụ dị mkpa n'isi ego na ọ bụ eke ị na-agwa jiri ofu jin bịa akwụgharị ebe a wite ofu jin ụmụasị na-eso gị n'azụ ị na-eme tekino ị ga-eyiri akwa gaghị akwa onye ihe bụ akwa nwunye m akwa nwaanyị ka iyi madam nwunye ibego na ahụmụ ibego owo ọ ga-abịkwa ọkwa n'ogwezi
Come out 2-4. Look at that, you see? Yeah. I'm back with Baju. You see? Oh yeah, but we also yeah he na member na ga tell me see ka welcome them. No, but even to women. Not a woman here, Mister. Yeah, mother. I'm not with you for sure. When you go to town, Motaki said, I'm motor, Motaki motor, going motor. On the window, you motor. Now, what then again? What then again? Come on, come. I'm going to try on one. Yeah. It's a man, come. You can have one. Yeah. What you say now? Hey, Chineke. Okay, then let us see me done. Okay, then let us see me done. Look, is it gonna? Yeah, no more. You're Baba. Hey. If I didn't want to know you wanted to be area, that's the weapon. Oh, one day I don't want to say, one of what is so none of you. If you go meet it, if you go meet it, because divide down on my bed with a gift. The money can you read in a motor? What those would they have? Not here goes to and I'm going to do.
Ime ndị afiocha ma ọnụ. Ha afiocha efuzikwa na. Ifemele nu enyere unu 50 million. Unu pụje wetara m akara aka izu ego. Iliwa afọ. O nwere ebe ị hụrụ? Akwa nwa asa ụmụnne m. Egwuola maka ibe ego elu. Ka ịhụ ụzọ na-agba obere m mgbe. Isi mba n'isi ọdị. Ọ gị na-akọsikwa na ịmụkwa na anụmanụ. Machinidakwa aja. Mechie ọnụ! Isi machinida aja ma onye isi. Onye isi machinida aja ma ndị ịmụkwa na machinida aja ma onye isi. Onye isi ịbụ na machinida aja ma onye isi n'ụmụnne. Nwa ife arafu mo. Gini. Kan na ya tan ma je furu su gogo. Abia bi si ha mo kele aka obi ade ha mo. Ko si ne uma kan na sin ne mesi. Akala na pa gi daddy. Daddy. Obi. Ko ni fensi ka ngwa ni. Ade chi. Agent so sina na ihe eme ekpere n'igbo maka ọnọdụ anyị obi ma ọ bụrụ na ife nche ife anyị kwesịrị na ọ sị na ka anyị mee ekpere n'igbo ka ọnọdụ anyị gbanwee ihe na-ege ndị wayo hapụ ndị a bụ ndị emere ịgbapụta n'azụ unu bụ kwesịrị mkpasị n'ọnọdụ anyị n'ogwute gboo na m n'otu mba amịrị nso ihe ọ na-eme mgbe Chineke jiri chọọ chere oge eju oge Chineke ka mma a na-azapụla na oge echi lọtago ego ụmụ nwaanyị na-akasị n'ọdị na ntozi n'ego n'ụlọ ife ọ nwere mgbe Chineke jiri chọọ na mgbe Chineke jiri chọọ nwunye gị o ji aka ya ekwute isi ya megburu ya mgbe ya naanị okwu na enwe nso nna dọkịta na nne ya ya bụ ụzọ obodo ya abịa mgbata dọọ ya aka na ntị dọọ ya aka na ntị oge adọzi enwe ụzọ oge dọọ ya aka na ntị nwanne m nwaanyị ya abalaka ya bụ ya ga-eji ka aka ọnụ wee ekpere mesi ekpere ike nwa
Nyan uche na rapu ka ese eme omenala anyị wee jee mebe omenelu anyị mana onye ọbụla mebiri iwu anyị ọnwụ ya bụ ọnwụ ogbu ụdị pastọ ndị amụma ị na-afụgasị ọsọkwa na ọ chọrọ ibu n'anya amụma n'ọnụ ọ sị na o nwere ife ọ chọ ka gị na ya na-abụ ndị a bụ ndị wayo abarakata ahụ emegide ahapụghị ego nwunye ha ọzọ ha ahụ ama ha ọfụma na ahụ ịpụta na ọkọlụ ofu akọ kọlụ ọkọ nne gị afọ kpọ nna gị afọ kpọ nwanne gị kpọchita otipụghị ego nke ha aga ife eji emefe anụ abụka ọ bụrụ gị nwa ka a na-akpọ nwaanyị aga mmadụ niile si na ọmụma mere ma amụtara ọnya ọmụite na ị na-agwa m na onye ụkọchukwu si gị na uche chukwu jụwa anya ọ na-adị m ka ife ọgbara aka mara mma ọgbara aka ọnwụ na iwere anya eji afụ ụzọ n'ime mmụọ iya ma na ọgbara aka maka na nwaanyị ahụ m uche chọrọ nne afọ ajọka ya ọ jọkarị nka pụskarị obodo isi afọ ya ajọka ị na-agwa m na aka maka uche nwere ike ịdị na nsogbu aka ya dị ya otu ọna chọrọ ka uche nụọ gị aka ya dị ya ọ ga-eme ife ọbụla o ga-egbochi ya mana ọ na-agaghị ya maka gịnịzi ọ na ọ chọrọ nwa bụrụ na ọ chọrọ nwa ọ ya achọ nwa kama na ọ chọrọ ka ọ bụrụ gị nụrụ ya otu ọ bụ gasị na otu ọ na-aka alụ ọ chọrọ ka ọ bụrụ nwaanyị ọzọ nke o ji aka ya pata ya ahụ ya ga-awasị asị ya otu gị aka na dịka aja maka na uche m fụrụ m n'anya nke ukwuu o nwere ife ya eme ka ọ rapụ nga nwaanyị ọzọ ada aka ngwa eziokwu ka ị na-ekwu ọ ma eme ya eziokwu ada akọcha Jesus Christ.
pastor Cabo, because I can't get better to make the because that's true. I don't think about it. My poor pastor, my poor pastor. All that anyone, all that prepared to get ready. Onye nke anyị ga-abụ mmụọ ya bụ isi ike ka gị I'm not going to put under the collar. Yes, no, you miss your only a common here when you get dancing at him. You see, or that, only for now. Only I can keep cover. Amen. Makadabo shekete likadabo zekeya. Nwanne m nwoke, enwere ihe onye nwanyị na-ekpughere m. Enwere ihe mere na nzuzo naanị gị mara ihe ahụ mere. Akụ chọrọ inwere onwe gị. Onye nwanyị si naanị mekwupụtara ihe ahụ mere. Inwere onwe gị. Obi na gịnị ka ị mere ị na-ekwupụta? Ọnọdụ m fụrụ onwe m ya, ya sị ka nzọbazi onwe m. Ọkwa mma m. Ọnọdụ m fụrụ onwe m ya ka m ji zọba onwe m. Mgbe mma m na-akwanye m ọkụ na-akwanye m ọkụ n'ike. Ego. Na-enye m mkparị dị iche iche na-ekatazi onwe m sị ka nzọba onwe m. Enyi nwoke Chidi wee sị m na onwe ebe akpọ mgbe eche. Ọkpọrọ nru ebe ahụ na-emechi ife ahụ ebe na m na-enwe ego. Anyị nụzi ebe ahụ wee sị nke mbe eji wee sị ya ana m achọghị nwa ha nye m ego. Ọ ka mma na ha were nwa na m achọghị nwa ha nye m ego. Ebe ọ bụzi na ego na-eso ha nye m ego. Ọkwa m nwa mere na ya mụta nwa ya mụta. Na gịnị mere? Mama! Obi!
afọ onye n'ime gara aga Okeke ezigbo aka ihe mere nsogbu dịkwa ị ga-ewepụ ya ekwukwana ya ọzọ na-ege n'onye a ntị ege ya ntị ma ncha dosa ya ebe mmadụ abịara achọọla m n'elu chọọ n'anya chọọ n'etiti chọọ nwe ha ebe niile o jikwa obute ji niile wee butelu gị ego ọ chọkwara ịnụ ụlọ ndị nnukwu a na-akpọ manshọn mụta gosigo m ya na ebe nwa na m fụrụ na jide nke a alụbi ya lumie ya n'elu na ọ ya bụ onye ọ na-agafe ọ na-afịa wee agbamụkwụ ụlọ kwa ka eko m si aga ma isi ọ dịka nke ndị obodo ihe anọ na-ejidi anọ n'ihu ọ na-ese ọ na-aga ọ na-apịa ọ dịka ihe ndị obodo oyibo na-eme ga-akwa ihe agwa mbụ nọ ka ebe ịkpọ ma aga mmanụ si obodo oyibo sị m ihe a nụrụ di m bụ ụzọ nwụrụ anwụ na ihe a nụrụ abụrụ dị ime ọnụ ọmụwa bụ na a na-eri ụtụtụ a na-eri efifi a na-eri anyasị onwe ihe di m dị m ya ọ wụ ụtụtụ kaikai efifi kaikai anyasị ihe mere na-edikwa ka m na-agba mbọ ka nne ma nwa m uche ya bịa maka na anụ m anya ka ha jee akwụkwọ ọ dị ụgbọ ihe na-abụ mana nke kịta achọrọ m unu
etinye uchu unu n'ahịa uru bịa n'ebe anya na ya na-akụziri unu nke ị na-aghọtaghị ịjụ ajụjụ anyị etighị ihe ebe unu na-ahụ dọkịta lọya nọọsụ ị chọọ na ofu họrọ ọ bụrụ dọkịta gị chọrọ ịhụ ọ bụrụ nọọsụ iweru ọ bụrụ lọya iweru lọya maka na achọrọ m unu kwụchaa akwụkwọ anata ma bịa rụọ ọrụ manshọn bụrụ moto nnukwu a bunatara m m ga-alụrụ gị nnekwute ụlọ goolu gị moto mama m ga-emeghatị eme na mba na ya njila ike gị ibe ezigbo nwa ihe nwachachara ihe otu a mmanụ ọmụ ka iyi nwa ọfụma ọfụma nna ka ka nwanne gị nwoke na mụ anụrụ m ya ọsọ gị mama mụ a mmepụ ụzọ goro moto na-anya alụ onwe m oke ngotere gị moto nwere ezokwu na-aga mama mbakwa adịkwa eme nke ahụ eme ịmana ịdaribere ịma adọ ihe nya ị ga-ekwuzo goro onwe gị moto bifo igoro nne gị moto ịmadụkwa ihe na-emekwa ihe nwanne gị nwoke nya ị ga-ekwuzo goro onwe gị moto bifo igoro nne buru gị n'afọ moto ịmadụkwa ihe mama gị nwoke na-asị ma mamadịkwa ọ bụ ọlọgụ masị na ọsịsọ mechie ọnụ lere ebe a mama gị na-etiziri m ego na ọlọgụ masị na uche bụ nwa gị na-arụ mama nwa mmekọta m moto Chineke akpọ ọgbọkọ ebe a sekwanụ nwa mụrụ unu anụkwanụ m ewo nne nụkwara onye nke a okwu si ezuzi ya okwu si mama ndị ego okwu na-enwe elu m ga-alụrụ gị nnekwute ụlọ goolu gị moto nye m ego ịbụ ezigbo nwa Chukwu na ya gozi Chukwu na ya edu gị gaa obodo ọkụ na-ewu n'elu ibute ego bịa bunye nne gị nwa ezigbo nwa nwa m ọma ịmara ya nji laiki ya gị ịbụ ezigbo nwa ikwe anụ m ihe egoro m moto ịrụ ọnụ m na-elu Simolo, quem que buke debe? Kuri mwana vumbo bone na gayale, na kuyale, ikalo bogo, ikalo boda. Biko. Achomia. Quem que mbada? Obasali. Okwu ike nka njalo. Okwa aka nka njalo. Umazi ndị ọzọ nọchara university. Na-eme ọfụma. Ana m agba mbọ ka m hụ na ụmụ m gara university. Jee butelu m ego. Lụọ ọrụ mansion. Butelu m moto ndị nnukwu a ịnọdụ ebe a na-asị m oyi na biko aka ọnụ m ụdị aka na m achọrọ ike ụmụ nke ga-aga akwụkwọ ama m na ụmụ anyị ga-aga akwụkwọ gụtala anyị ego ụlọ ọbụla ozi ngwa ọbụla ị na-akụghalị na-agaghalị ọbụla ife nchọ ọtụlọmịa ka ọlụ onwe gị aka papa uche ụpụrụ onwe gị aka ka ị na ebe a na-ekwu ihe niile na-ekwu nwere aka inye elu onwe ka isi nyelu maka si mmuche bịakwa were ego a tinye na nke iji ka ihe na-aga ọfụma o nwere nke gị bụ ụtụtụ ichepụta ọkpa ịnọdụ eyi ichepụta ọkpa ịnọdụ anyasị chepụta ọkpa ịnọdụ ụmụrụ ịba arụ m onweghị ihe na-emerụ m ụtụtụ ịkpọ m butelu m nri na ya ọ ihe a ka ịma ụtụtụ ị na-aṅụ ogogoro eyi ị na-aṅụ ogogoro anyasị ị na-aṅụ ogogoro na ebe befe isi na ya gịnị mezi ọbụla ego ego ọbụla ego ihe nyagogo kwa ị ga-ahụ mmanya maka m ego ni omi amụ ihe ote imo nji wee jegide nnọọ wee gaa na be mpa gị gaa na be Okeke wee fịa na ala gị nwa nwee afọ gị
ezigbo mmadụ mgbe maka bidoro na atụrụ m Chineke ewe kọlọ nwe ya ka hapụ m aka biko metụkwana m aka ọzọ emetụkwana m aka ọzọ biko emetụkwana m aka ọzọ papa Uche maka na alaikọrọ m ihe ị na-eme ọ bụ na ị chọghị itinyere m aka ka m na gị gbaa mbọ mee ka ụmụazị a jee nnukwu akwụkwọ jee butela anyị ego agwazina m na m achọzi ige ihe ọ bụla ị na-ekwu ifuru ụmụ m na-abụọ a na ya ebutere m ego na ya eje yunivesiti jee butere m ego ọ ngwa m na-agba echekịta ifu m na buru nnukwu moto na-akwa nnukwu moto ifu m na manshọnin ụwa nke atọ bụkọ ego kedu ya Uche wee ime kịta biko gwado anyị ihe ọbụla gị na-agwa gị gee ntị mụta ka esi eme ihe anyị niile mụta ka esi agba aka ego njikere biko nwa ị bịa ịnata ịrụ ọrụ m n'elu rụọ ọrụ m ihe niile butere m ego butere m nnukwu moto atakwa ọsịsọ ị ga-asasị efere anọ onye nwe anyị na-ekele gị n'ihi na ikwesịrị ntụkwasị obi onye nwe anyị na-ebuli gị elu ekele dịrị naanị gị Jehova kwesịrị ntụkwasị obi King